ekele dị Chukwu n'ụbọchị nke taata na chi efogo ọ na-aba agụpụ ụzọ agụpụ na agụpụ ụzọ na akwụrụ ihe a na-agọ n'ọfọ n'ụbọchị nke taata bụ ụbọchị nkwọ bụ ka ihe ihe ọma mere nwoke ọbụla mekwara nwaanyị ọbụla. Nkwọ ga-akwọta akụ nye nwoke kwọta akụ nye nwaanyị, nkwọ ya akwọta ọmụ nwoke ọmụ nwaanyị nye nwoke nyekwa nwaanyị bụ onye na-achụ ya. N'ụbọchị nke taata ọ bụ ihe nnukwu mwute na ihe arịrị ka ọ bụrụ anyị n'isi ụtụtụ a. Ihe nnukwu arịrị ka ọ bụrụ anyị n'isi ụtụtụ a maka ihe anyị na-afụ na arụ na-eme Chinefo nke bụ arụ a na-apụta Chinefo nke bụ arụ a na-apụta na ihe a na-ekwu bụ arụ kwụsị na ọ bụ ihe na-akpata ihe aka akpara ede jiri wee bee nwee mgbe ọbụla ebidoro kwuwe okwu tụwa aka ihe ndị be anyị sọrọ na-abụ ihe ka nkụ ụmụ ogwu ajụ ya mana na otu agodi ka mbọsị taata bụ ụbọchị nkwọkwụrụ aka Chukwu oke abịa ma abịakwụrụ aka ihe ọma abịakwụrụ aka ndụ ogologo abịakwụrụ aka ịfụnanya abịakwụrụ aka ọganiru abịakwụrụ aka ụmụ nwoke ụmụ nwaanyị abịakwụrụ aka udo nke ezinụlọ abịakwụrụ aka. Ajọ onye ka anyị na-ekwu n'ụtụtụ a wee na-asị n'ụbọchị taata bụ ụbọchị nkwọ na ihe niile bụ ndị ajọ ibe n'iyi na ebe ọbụla ndị ajọ mmadụ ọbụla na ebe ọbụla ba na gị anyị si mmiri fọdụkwa ha n'eze maka na obi adịghị amụ mma, obi adịrọ m mma. Onye na-ajụ m obi adịrọ m mma, obi ekwesịghị akwa ịdị gị mma maka na amụrụ m ihe ndị mmadụ kpọrọ mmadụ ibefa, amụrụ m rizin ndị mmadụ ji wee were mmadụ na-egbu mmadụ ka anụ. Ihe Igbo na-asọ nsọ ka anyị na-afụzi n'ala Igbo, ihe Igbo na-asọ nsọ ka anyị na-afụzi ka Igbo na-eme a na-emezi ọdịzie ka onye abụzi ka esi eme etiena m ugbu a mbụ maka na ọ na-abụ onye fụ onye ebe mmadụ na-eri ego na-erisi ego ike Anambra steeti asị gị jee gbaa ya maka amara ife ọ na-alụ. Ị na-anya mmadụ esozi n'ụkpụrụ mmadụ n'ifuru na onye a na-eri ego na-erisi ego ike ọ sị gị na ya bụ nwa dibịa na ntị. Ọ nwere nke mere n'Enugu steeti bịa na-agbawa m obi na-arụrọ m ụra ere ụnyaahụ obi adịghị m mma maka na mmụọ na obi m ara achọ ajọ ihe, mmụọ m nwa na obi m nwa ada achọ ajọ ihe, obi m achọrọ obi m na enwere ụdị obi nwee enwere m ihe ndị be anyị na-akpọ obi mmiri obi ebere ri nne. Amụrụ m ihe mmadụ ga-eme m ga-eji wee je gbuo onye egbuo, amụrụ m ihe mmadụ ga-eme m, amụrụ m ụdị ego m ga-achọ, amụrụ m ụdị ego m ga-akpa, amụrụ m ndị mụ na ha ga-eri ego a. Onye jiri enyi wee kwụọ ọnya amụrụ m ihe onye a ga-amatala onye a, onye jiri mmadụ wee kwụọ ọnya ama m ihe onye a ga-amatala onye a, ama m ihe ụwa na-aghọ, ama m ihe anyị na-eje n'ihu, ama ma ya na-eje n'azụ. Mana ihe m pụtara n'ụtụtụ abụ na ụbọchị taata bụ ụbọchị nkwọ na-abụ ụbọchị m na-eji adị hapi, ọ na-abụ ụbọchị obi aṅụrị m. Mana ụbọchị taata bụ ụbọchị nkwọ ka m na-asị na taata bụ nkwọ na ndị niile aka ha dị n'ajọ ihe na ụbọchị taata bụ nkwọ ji akwọpụta ha n'iro anyị afụfa. Ndị niile aka ha dị n'ajọ ihe nkwọ ji akwọpụta ha n'iro taa ya afụ ha anya maka na mụrụ ozugbo ebe anyị na-eje apụtakwara saịdị ọdịnala nwa ndị mmadụ asị gị go back to root ahụ anyị na-ekwu okwu ya. Eso m eti mkpu ya mana m egosi gị ruutu nchọrọ ka ịgba na ruutu nchọrọ ka ịgba ha bụ na ị ga na-egbu ugbo na-egbupụta nri anyị ga-eri, na ị ga na-eduzi ndị mmadụ ụzọ, na ị ga na-eme ka nna anyị ha si wee bi ndụ fa na otu ha ndị a sikwa ebi abụrọ ka ndị mgbe gboo si wee bi ndụ ha. Amụrụ m ihe kpatara nke a, nke bụ eziokwu na nke bụ eziokwu nke Chineke bụ ọ bụrụ na ọpata na ka ndị a ji eme go back to root a. Ịma na emenwa ruutu nke nọ na ya anọ na ruutu mmụọ bazụ eze nweze a nara aṅụrụ mmadụ. And nke bụ eziokwu bụ na ihe nkwụ na ya bụ ruutu nke mfu n'ihu nna maka na nna enwe ya na ya na-ekpe ikpe, nna enwe ya na-abịa agba ụgwọ, nna eme arụ o metara be anyị, nna ara akpọ ya aja afa na be anyị. Ọ ya ka m ji lachiga na ruutu nwa omfada laa na ruutu nke nna gị rapụzie ma ọ bụ ruutu nke ndị ọdịnala na ana nke agha bụ ruutu nke nna gị n'afọ nna gị beelụsọ ma nna gị ọ dị ka ndị a nna afọ ife a n'Enugu steeti. Kedu rizin dị mkpa aha apụta na soshal midia maka na elekọtago m ndị ahụ anya nekọta ha anya wee na-agbakọ na-ajụsio ọ pụtara na ndị ahụ bụ ihe a na-eme na Anambra steeti, ọ pụtara na ndị a na-apụta na-eme ọ nwere ndị nke karịkwa na ya nwa bụ soshal midia kịta nọrọ ebe a na-asọtọsi ọnụ arabagụ ya ji bụrụ nke a ọpọ n'ihe nụfuru na-emenụ. N'ihe m kwuru m ala ga-atụlite ndị ajọ mmadụ na Eke, ala tụlite ndị ajọ mmadụ na Afọ, ya tụlitekwa ndị mmadụ n'Orie, ya tụlitekwa ha na Nkwọ, ala tụlitekwa ndị ajọ mmadụ, ala tụlitekwa ndị ajọ mmadụ, ala tụlitekwa ndị ajọ mmadụ. Ndị niile na-emebi ọdịnala Igbo maka na ọ ka e werekwa ọdịnala Igbo asị ya dị ya. Ndị niile ji ọdịnala Igbo akpa arụ ya agbakọ gị n'ukwu na Eke, arụ ya agbakọ gị n'ukwu na Afọ, ọ ya agbafekwa gị n'Orie, ọ ya agbakọkwa gị na Nkwọ, anya na-anọ ụbọ na-anọ, arụ ya agbakọ gị n'ukwu, agbụrụ gị anya afọ ụzọ
nọ na bụ ihe onye metụrụ debere agbụrụ na ị na-ebi ndụ ị na-eze emekata ihe metere jefe agbụrụ onye jiri mmadụ were kwuo ọnya kedu ihe ọ ga-amata alị ya kedu ebe ndị mmadụ debere mkpụrụ obi fa kedu ebe ndị mmadụ debere obi fa oruzie ka aka kpara anya nwa bụ onye iberibe na onye nzuzu eche nọọsụ na ya abụọ na-ede plid show eche masị na ele ekwu ekwu a na-eme eme ọ bụrụkwa si ya ka na-ekwu okwu ya si nwude nwoke a jụbara ya ndị ọ na-arụ ọrụ maka na eji n'aka na ihe a bụrụ ọ bụrụ na onye ori jere ori ezutere ori ọ bụrụ na o nwere onye ọ na-erebi ọma nzu nwoke a bụrụ na o nwere ndị agha na-adị emere ọgwụ aha ha kọwara bikọs na o ji enwerịrị na ụtụnete na ihe dị n'ime ya oge enwerịrị ndị a na-emere ọgwụ a ime nwere ebe ọbụla ịfara ịkara nzu igbara jebe ebe ahụ ihe hụ na-adị abịa aga m ahụ ebe a bụrụ ndị bịa ka Chukwu ghara ịkpọkọ ọkụ ekwere m ugboro ugboro ọ bụ ebe ọbụla ekpere ekpere ụtụ ka nzu ọ bụrụ be dibịa maka ụnụ nwa na-adị ejegharị ebe ọbụla ifiri ijebe ebe ọbụla ifiri ijebe etiri m mkpu a na mbụ kwuo sio na dibịa na-enwe nnukwu ego jee gbakọọ ya dibịa na-enwe nnukwu ego ihe dibịa na-eri ibe amala emere eme ifu dibịa ruru ụlọ elu amara emere eme ka ọ bụ ifu dibịa gbali moto amara emere eme ka ọ bụ ifu dibịa ọbụla ị hụrụ gbara motosaịkụl amara emere eme ka ọ bụ mana ị ga-amakwa n'ụtụtụ ihe dị n'ime na ndị be anyị mụtaziri arụrụ ala ewere in the name of dibịa ewe were ya na-akpa mkpamkpa na ihe nwoke a na ihe dimkpa mmadụ na ihe ife ya n'ụzọ ebe ọ nọ na hilos ya wee were ndị amị na ndị polisi were skọt na-eje ị ga-ama na onye a bụ onye ogbu mmadụ asị nwoke a kpara mkpamkpa ka hara were akpakwa ụdị mkpamkpa maka na onye a nwudere nke onye ahụ ka a na-ekwu maka na onye a nwudere n'aka amara ọgụ na anụ o nwoke ahụ amarago na ọgụ na anụ ugbu a anyị na-asị ala ga-atụlite ndị ọzọ elu eshio maọbụ nwanne eshio maọbụ n'izu ụka maọbụ n'ọnwa ọzọ maọbụ n'ime ara ala ga-atụlitecha ndị ọzọ elu na ọ bụrụ sọsọ ya asị Chukwu oke abịa ma oke kere ụwa kecha ụwa chọọ ụwa mma si ka ụwa dị mma si ka ụwa gaa n'iru ndị mmadụ ekwuo na ụwa ma nga n'iru asị m ntaramahụhụ ga-akpụ n'ihu na eke ọ dị akpụ unu n'orie ọ dị akpụ unu n'afọ ọ dị akpụ unu na nkwụ efe ama ndị unu onye jiri nwa mmadụ wee gbuo nwa mmadụ ọ na-egbu nwa mmadụ ọ na-atụ ya na sọkapit ọ na-egbu nwa mmadụ ọ na-atụ ya na sọkapit ọ na-egbu nwa mmadụ ọ na-atụ ya na sọkapit otu a ka a ga-esi egbu nke gị tụ ya na sọkapit a ga-atụ ya na eke anyị atụ ya n'orie anyị atụ ya n'afọ anyị atụ ya na nkwọ ndị a niile ụmụ ha nọcha na skuul etichara ụmụ ha niile na skuul ka ọ bụrụ eziokwu i were nwa gị tinye na skuul ogbu mmadụ ndụ na-agụ elewe mmadụ ibe gị ị na-egbu ị na-atụ ya na sọkapit ị na-egbu ị na-atụ ya na sọkapit ego one ka ị ga-enwezi ebe ọ bụ na ị na-egbu mmadụ kedu ihe ị ga-eji wee gbuo mmadụ ibe gị ka ị wee nwee ego ebe ahụ ọ na-achịgharị 10 naira igbuo nwa mmadụ ibe gị ị na-azụ nke gị na skuul ka nke gị bara gị uru ma nwa mmadụ gọ mmadụ ahịa nwa gị ya agọ gị ahịa na eke ọ dị agọ gị n'ori ọ ya agọ gị n'afọ ọ ya agọ gị na nkwọ akụ gị niile ga-ala gị n'iyi akụ niile anyị kpara n'ajọ ụzọ ha niile ga-alakọcha gị n'iyi akụ a bụ ihe ga-egbu ya obi adịrọ m mma ejikwu okwu asị gị nọọ ndị ọdịnala nọọ ndị nka nọọ ndị nka ọha na-eme nka ọha na-eme nka ọ bụrụkwa ebe ahụ ka ọ dị ndị ụka na-eme ya maka na ilekwa nwoke ahụ anyị jụọ ya afịa kịta na ọja bụ Josef ọ bụrụ Matias obi adịrọ m mma ihe anyị kwuru Chukwu oke abịa m n'ụbọchị nke taata bụ ụbọchị nkwọ ụbọchị nji enwe ọṅụ ka a bịara ịkpasu m iwe akparamagwa ndị mmadụ ihe na-ekwuru ụbọchị nke taata bụ ụbọchị nkwọ mmadụ ọbụla ndị ọzọ zoro ezo ji ụsọ n'akụkụ na ha bụ dibịa ndị ọzọ zoro ezo nọ n'akụkụ na ha bụ dibịa wee were ya na-akpa mkpamkpa ụdị nke anyị furu mere n'Enugu steeti ala tụlitekwa ha elu na eke ala ga-eme ha ka a tụlitekwa ha elu n'afọ tụlite ha n'orie tụlite ha na nkwọ afọ ama ndịkwa ha ebe ọbụla ha zụrụ a ga-afụfa ebe ọbụla e zụrụ a ga-afụfa nke ọbụla onye na-eme ya chake ka nzu a ka afụ ya arụrụ ala onye ọbụla chake ka nzu a ka afụ ya arụ ala ha ga-achake ka nzu a ka afụ ya ma ndị ụka nọ n'elu ya na-eli isi mmadụ n'ụlọ ụka ala tụlitebere anyị ndị iro na mere mgbe m gọrọ ọfọsị ala tụlitebe ndị iro ala tụlitebe ndị iro ala tụlitebe ndị ajọ mmadụ ebe a ka m gọrọ ọfọ a na-aga ọfọ ị na-aṅa ntị ka ị na-ama nke ọbụla menu ka ị kọnfam ọ na ya etubugo mkpu ya ala ga-atụlitere anyị ndị iro anyị ga-abụ ọnụ a ga-abụ ọnụ maka na onye ahụ ị tọrọ nọrọ ebe ahụ na-eti mkpu awụ ọ na-akpọ gị brọda ngị biko mana ị jụrụ ajụ
ọ na-akpọ gị eze dibịa gị biko mana ị jụrụ ajụ isiri m ikpubere okpu eze a na-etu gị afa ọ na-ayọ gị ike obi igbochisie geeti maka na o mere ṅaa ntị o nwere ihe fere n'igwe nnụnụ ọbụla na-efele elu a ga-afururu okpuru ya ana o nwere ihe zoro ezo n'okpuru anyanwụ a ihe niile ezoro ezo chukwu mee ka ọ pụtaba ife anyị na-agụ ya n'ọfọ ebe a onwe nke mụnwa ba mụnwa na ebe a na-eme zoro ezo chukwu mee ya ka ọ pụta ife onwe nke nna emebe ajọ ihe zoro ezo chukwu tulite ya elu ka ndị mmadụ fịa ka a mara onye mbụ onye ọrụ ya akụrụ amụrụ ihe ọ na-eme onye ọrụ ya akụrụ mara ihe ọ na-alụ onye anọghị na moto enyeghị ihe ịṅụọ na nnukwu mmadụ na-aga bụ ịma na ogbu mmadụ abụọ gị ọnụ ka aha bụ ndị na-eji ụmụ mmadụ eme ọgwụ ka aha bụ ndị na-agwọ ọgwụ maka ụmụ mmadụ ka ara o nwere ndị nọ n'ime ya kịta naanị gị maara nke ị na-eme nke a na-eme na ụmụnne ya ama sụsọ gị ma dibịa nwere nnukwu ego sọ gị ma onwe gị sọsọ gị ma ndị ga-enwe nnukwu ego sọsọ gị ma sụsọ gị ma onwe gị nke onye na-eme na chukwu ma nke onye na-eme agha bụ nwoke ahụ ị hụrụ na ndị otu ọnụ n'ụbọchị nke taata ahụ ụfụ ga-afụgbu gị ebe ahụ a kụrụ gị ị ga ahụ ụfụ ga-afụgbu gị maka ịmara ndụ ahịa bụ oke gị onye gburu mmadụ ama nlakwa fri maka o gburu mmadụ ama nna maka na ikpe edere mmụọ anyị gburu ọnụ na-eke bụa na orie bụa na afọ bụa na nkwọ na ndị niile a na-akpa ụdị mkpamkpa n'ala Igbo were ejide ọdịnala Igbo were na-aga ọdịnala Igbo iru ka ọ were bụrụ na Igbo bụ ndị arụ ka ọ were bụrụ na ndị ọdịnala Igbo bụ ndị arụrụ ala ka ọ were bụrụ na ndị ọdịnala Igbo bụ ndị ogbu mmadụ ka ọ were bụrụ na ndị ọdịnala Igbo bụ ndị na-ana mmadụ nwunye ebe ka ọ were bụrụ na ndị ọdịnala Igbo ka ndị na-eme ka akọcha ọdịnala Igbo anyị na-abụ n'ọnụ taa ọnụ a na-abụ ọ bụrụ na nso na onye ndị na-eme ya sokwa mee m mụ abụ onye ọdịnala Igbo abụchara m ọnụ abụọ onwe m ihe nji abụ bụ dibịa abụọ ndibịa abụrụ ndibịa mana ọnụ a na-abụghị na ụtọ asabeghị m ọnụ ụtụ ihe a m bụrụ ha n'ọnụ ọ bụ na mụ abụ mmadụ n'ebe a na-eme ya jesorokwa mee m ọ bụrụ na ihe a na-abụ ndị a n'ọnụ na ahụ ụfụ ga-afụfa afụ na mba ga-egbuwe arịrị ga-egbu ha yiri na ha na-eme ọ ga-apụtarịrị ife ụwa ga-ama nke onye na-eme ụwa ga-afụ ya mkpupe ya dịgo a ga-afụrịrị ha a ga-afụ ha na eke fụ ha na orie fụ ha na nkwọ fụ ha na afọ ara na ụbọ na anọ ọ bụkwa na aka m ụdị ya na ụdị ihe a ya sorokwa mee m na-arụ ụba arụ ụdịrị ọbekwe m ndị nna ochie ụrazụ ezi ọha naanị mmanya bịa ṅụọ jeenụ tụitewe ndị iro jeenụ tụitewe ndị ajọ mmadụ jeenụ tụitewe ya ebe ha nọ ebe ọ bụla onye ọbụla bụ ajọ mmadụ nọ n'ala Igbo a wee nwee nke ọ na-eme bụ ihe na-eme eji ebibi ndụ bụ ihe na-eme eji emegide Igbo tụritewe ha elu mmụọ mana n'ala Igbo ana m atụrụ ụnụ mmanya na-atụrụ ụnụ ọjọọ n'ụtụtụ ọbụla mmụọ niile bụ mmụọ mana n'ala Igbo nwa na nje ada adịkọ ọnụ tụlitewe ndị ajọ mmadụ elu ala Igbo tụlitewe ndị ajọ mmadụ elu ala ntụtụrụ ụkwụ nwere aga ọfọbala izere asagba mmụọ na izere asagba mmụọ kpetima bịa tụlitewe ndị ajọ mmadụ elu mmụọ ọma niile na anị ọma tụlitewe ndị ajọ mmadụ elu ụrazụ ezu aha tụlitewe ndị ajọ mmadụ elu eze anọ nwa ṅụrụ mmadụ tụlitewe ndị ajọ mmadụ elu ihe a na-agọrọ ọfọ ọba anyị gụ ahịa gbakwa gị ọ bụkwa na nke ahụ anyị na-emere nke anyị n'aka anyị nke o mere nke anyị na-eme bụkwa ajọ ihe ya tụlitekwa nke anyị elu si tụlitebe ajọ mmadụ elu si tụlitebe ajọ mmadụ elu si tụlitebe ndị ajọ mmadụ elu na o gburu mmadụ ogbu mma ga-esi na mma ya ana ọgbọ egbe mee gịnị maka na mgbe nwoke a ji ezuzu ihe ọ na-ezuzu ewu mee ka ọ dị ekwensu efu ka anyị ya na-acha bara aka akpara na eze ka udene ya ji ekwuo mmụọ ochiri ọzọ ya kọzie mmụọ ochiri ọzọ ala tụlitewe ndị ọzọ na ọfọchara ndị ọzọ ọ bụrụ onye ọbụla yi white yiri brocade ma o yiri white yiri agbada kpuru okpuru edo ọ bụrụ ezigbo mmadụ n'ikpeazụ a ọ bụrụ na ị mara onye ọbụla kpuo okpuru edi ọ bịa na-akọrọ gị ya ọga wee rie aja n'ihe ahụ ọ na-ekwu ma mma mmadụ ọ bụ ịkọrọ gị akụkọ dị anya kpote aja kpuo ya nakọna ore na mgbe a ga-ebido kpobe ndị nze na ọzọ aha aja maka na okpu a iruo nkịta na nwoke ahụ ga-echi echi na bebe a ga-echiriri ihe na be ha o na mgbe echi ya ga-abịa chọba ichi echi maka mgbe gboo na-abụ ndị mgbe gboo na-abacha ichi mmadụ echi eburu ụzọ je jụọ ese gbaa afa ka mara ndụ onye a na-ebi mara ma onye esutukwu ya mara ma onye emebe echichi echiri echi nke kịta bụ ebute ha n'ego igwe ọtọrọmọs echi ego echi ịdaba ichie ego ofe ife
ị na-aza 1 ofu obodo unu 3 ofu obodo nke ọzọ triple chief n'obodo ndị nke ọzọ mana ijiri mmadụ wee hibe isi ala tụlitebe ha elu ala tụlitebe ha elu ala tụlitebe ha elu ala tụlitebe ha elu